Chile. Ati bu yari tu. Bagay tu. Ayer kulat kan. Oni boyem don. Ni mapenda moto. Come on, Baba. Happy man. I need it. Must be school. Okay. Then the man can. Oh my.
ọ na-agụ na na-ekwe ekwe
gụtara ya ka ọ na ọ gụtara ya kere onye ọzọ ka ya agụ egwu onye gụkarịcha anụ ya ewini ego onye gụkarịcha anụ ga-ewini ego kere onye chelu ụnụ nwayọ ịma agụ aka onye akwasịna aka ịkwa aka achụpụ gị kele onye ọzọ nwe agụ chelu nọ ngwa gaa n'azụ obere gaa n'azụ Ghana, so that was Ghana. Okay, we need 10,000 naira.
Be fast, be fast. Secondary school, remember? Naban. Be fast, I didn't promise to anoint this thing. Nice. Where are you seeing? Huh? We are going to do No.
Okay, I will bonanza. I get you long note. Bonanza I will. Don't want to buy any view whatever. You don't say I get 5,000. I don't need to put that without what you won't put on any buy never. I never got a money. Whenever got a money, whenever money will I can take an Nazareth. I can take an Nazareth. In the primary, all the seats are there. I make up Okay, son. Give them way. Let this guy go. Hey, where are you going? Hey, bring that side back. Come. Where are you going? What's the matter, Michael? Don't tell me what I am wanting to get noise. It's a fun noise. You were primary. What is that primary ever? Side here. One sweat to one and back, give your right. Leave your
Go. Don't cross the way. Where are you going? It's a good child. Ya kan ni dia. Apa orang? Apa ni go na? Ana di box here. Ana di box here. Ana di box From my work, go to this side. Go to this side. From my 1 to 3. This side. I get you know so. This school go back. I'm seeing you people. I'm not happy with you people. Secondary school go back. Secondary school go back. Na akwụkwọ nke emepere na onye aka ka mfụ gị. Ede ashọ. Bịa, ede ashọ. Gịnị ka ị gụrụ? Onye gụgoro praịmarị 3. Kebe ya bara. 4. Ede shọ. Gụrụ onye ọzọ gụgoro praịmarị 3. Ya agbata 4 na nke ngewa. Gịnị ka ego? Nwa ọ bụla ekugo 2 na ọchara ka ị ya aba onye afọ elu. Gịnị ya aba 3? Onye nwanyị nọ n'elu. Onye nwanyị nọ n'elu. Kebe ya aba kịta. 3 akwụ ya? 4. 5 times 5. 5 times 5. 3 times 3. Toro ọ bụghị eziokwu. Toro ọzọ Google 3 ya aba 4. It is short. Very good. 4 now. Yes, school. 2 times 2. 2 times 2. Kero mama ya wa. Kero onye ya dia. Kero kwa ya go. Kero kena. 5. Jaba. SS1, SS2, SS3, SS4.
No, whatever I cover.
all. Achong. What is technology? Just one for just three. Why not? Whatever you do, we're more awesome. Technology is the use of scientific knowledge to make products which makes work easier, faster, and life better. Oh, the other. Pano n'ime, pano n'ime, ọ na-apụta pano n'ime. Pano si n'ime. You are blocking the view. You are blocking. Go. Gagam ka hai ke de ho Well,
SS1, SS2, SS3 ever. Papi, surrounding school one day. Okay. Ya, acha. Thank you, and I don't know. Eka buke manilas niya. Agora